on Goblins Records. Nebu on the beat. Wana momanda jizina mate amu wane kako wane aboze na sela ganyaleo wane na mwa mwa asela joka do wane ilo na basele ajoka wanu wane na mariwe ya masele ka vanwo cho wane rabu sievu levu ko ganyaleva Wana na akpazi nali ya lo mrahwani yako Wana ani magwo bodo kunu wenwe nwata Wana mese mma akpazi nali ya lo oya mutazi kwa iwe Wana ala bale mmadụ bode yiri siwo wano Wana ne bala nwalo obodo ma nyanu wania Wana ezizi na anu manu oya mutarebe iwe Wana rapu sevu levu ko ochova iva diadio Wana amara mivi jezo lusela tila galio Maniva maboni iva de mabu wanika kamo Wana ovaka na golo bodo machi huzebelo Wana no lo vive cholo ka inyo chikalimo Wana nyaka na yo lise we sitebo Na kilinkili kene kilodo do ibe gizie ni zi ozo Wana kilisio ni mmebe obodo ejedenyo Wana na ni magwa bod na makwale bebe ezio Wana esokwe n'ọbịa mụ agale na avuo Wana mangia kpọna kwa mmadụ mangia brochio Wana okwuto nwa mmadụ buzi chienyo Mana onwere ovuo nchọlụ ka angolo ndeba yo Wana nyaka na agolo igbo ma oluo Ekpeli na ekpeli mmadụ imedigolu gị ohu Wana na ọ bụ ngi kpeli nwe wusi na ama ohu Wana onye si ka mmadụ ede n'ụdị agwụoli ya ohu Ya bụ ekpele mpeli chimo ohu Onye si na mmadụ ka ọ bụla nwụla ohu Mare no ngi ye bugu ụzọ wee nwuo Wana lobele gbumugbo onwe be oya bụzi ajọ iwe ohu Wana o nwere onye ntakwali ji enye n'ọbịa ohu Mana ekpele mbụ bele mmadụ nya bụrụ ụzọ ma elu onye kpelie ohu Wana maselo lụrụ mmadụ ụwa ka ma kwali ohu Na akọ ịnọbime ibe na ludokwe n'ige na avọ ohu Wana maka eme ibụla sele nwe kpayalịwa ohu O megbu mmadụ ibu chikeli ohu Wana ebe na-achụ aja agalele mahas Rapụsi ise na kudeli mebe ka ọ tavala onwe ya ohu Maka na ọ bụrụ mụ melie ka ọ tava ohu Maka na o nwere onye nọ mmebe nhụje onye ọ bụ mbụ ohu Wana o nwere onye ntali ji enyecha ohu Maka na anọrịlị m onwe m mmebe ma ngawala onwe m ohu Wana egwu ekwumekwu ka na-ede n'ile m ohu Agwara m na mmanwụ ka ijele ma dị eje na nkili ehe Ya ka nje ajụ obodo ụka mbelole m ohu Oje ka oju biri ahụa n'ime aka ikilikwu eju ọlụ Wana na ive nnọbụ ive nwe sikwane na chimo ndị ohu Ụwa mbịala ive nwe mmadụ abaz na mba ha Wana na akali m okwu nkoteli site ebe ohu Ọ bụrụ na mmadụ ma gwa mmembe chi evoru ohu Wana oji ego o jikwe n'ọgwụ na amachawolo ohu Oji ego o ji n'ọgwụ mmadụ abaz na mba ha Wana ive ndị agwa obodo ị na-akwetere ebe ohu Edibia na-agwọ n'otolo ka oli ike enye n'enu n'ehe Asa na ajụ obodo ọ na-asọ nzọmju ohu Onye bụ mmadụ dị na-eyeliwe ozu gị
nwanne na ebe m nke nwe galute n'ute m ohu Music on Goblis Records. Nebu on the beat. Ano manoke na kpomu wala mo na mawa mabende welile nuo wana otogo wana nwene nuo si ohu obuna ta kwaloda je wachi ngudaba ota kan kwoselo ji mbe bulubo ohu ọta kwụsịrị ọdaji ụmụnne m ohu nwanne na akwụsịrị nye ọta obe eme ibe ozuru ọ bụrụ na enye atụọ gị lobe besieli ma ekpele ibe ọbụbọ gojude ihe ji na nchagbu nwe besi ekpele m ohu ọnwa sụsi ọbọ m ibebe enye m obele onye li ama obodo igbo obodo mbe nyiritezie obodo ka nyeze ọdaji ekene ivo meli mụ onye nwe egwu n'aka m ekene gazi ka anya na ọdaji odogwu ka anya akọ ivo meli mana agwara m ọdaji n'ụwa bụ ọsọ chụkala onye anyị bụ eme obodo ọrụ na mma oboro m ụwa je buoli ebe obi ọkwa nya mele ọdaji ọba agbasie ike anyị bụ ọbọgwujudo ụwa bụ atụọla mba akọzi aka ọhụ ọka nje ọdọji da alụ ọlụ omeli ya ka nje ọdọji judo bụrụ m obe mmekpọ ihe obeburu mechi dibe ebunye nwanne ya anyị bụ ọbọgwụ judo ụwa ka na-akọrọ ebekwa akwụkwọ n'aka na achọrọ ebekwa n'ime ebe nnọ ụdọji papa ga-esi ụwa ka na-achọkwa n'ime ogwu anyị bụ ọbọgwụ judo ka na-achọrọ ebekwa n'aka na ma mụtakwa n'ime mana ime kele nwe obenye ọmụta iwe erili nne ahụ abịzi igbo tụrụ ọja mụkwala ọja mụta ọmụla akọ iwe ahụ brọda m ọdaji da alụ nwanne m hụ anyị bụ ọbọgwụchuda ụwa na-eme ntọlịja mba ka ọ ga-akọ iwe ahụ ọdọgwara amara m ibe mma agwụ ụwa ka vara ijamba ka njebele onwe m hụ anyị ma agwa igbo na anọrụlụ m onwe m anyị ma gara ebekwe n'ihe ahụ anyị ma aga n'oke m ibu n'azụ gbuara ijite amamụ na onye mmekwula ọgọ abụzigwu m iwu anya na na anụ mmela ọgọ ebugola ọgọ bụ azi ime ọrịa ahụ nwanna amarọ m na-emesi ọgọ bụ ahụola ogwu mana mgbe jiri hụ na ọgọ bụrụ iru ile ohu ibe mma bụ nke onye delia obodo m ndị ohu nke onye delia m ibu ọ bụzie ajọ ọma ohu nwanne ọ bụ nke onye metela o buru n'isi enye ohu ya bụ ibe na-agwọ lise ụmụnne m ohu nwanne na anọ m ikpe gede nwekwara inye ya ma ohu brọda m ọdaji ụwa na ekpere ebe anụ ohu mana amara m ibe mba obodo site chukwugbo ohu ụdọ gị na-esogolu m ogene bụ aga lụọ omili anyị bụ ọbọgwuchuda gere na akpọtụja mba galugo n'isi ije obodo onye salon ibe mmejikwa n'ọnụ ya ibe nji igwe bụ kwụsị asịrị maka ma achọba ebe ezi dị nwanna ya onji mara ụwa mawalụ m egwu ekumekwu m na-edegede dị m n'isi m ohu wale ma bịa bele na agwa ibe mụ mkpali ka mụ ka na-eme wale m na mmakwu wala lele ka ngwa ndị ba ehe nwanne na anụ ebe nje ọgwụgwọ bụrụ m ọgọ na bụzi wekọ ije ọdụ mmadụ nwanne aka eze ekene nwanne m ohu nwanne aka eze ekene nke m ijamba na agwụrụ ebe gwere bilie
obu nwaanyị ikwela nni wee gweta iwe agaji bụ ndị Igbo ekene nke mejamba na agụrụ ebe nwanne egwu obodo na amara m ibe m ji nwe akọrọ ndị be anyị aka ọhụ nwanne ibe anyị banye obodo m bụ egwu m mba ma egwu ebili m ọhụ ịgba nna agwali m Igbo ka ngwa ndị be anyị bụrụ eze nara nwa bụ ọbịa nwanne ka ịnụ egwu ebili ọdụ mmadụ ọlati ka na anụ ọnụ mmanwụ egwu nna agbara obodo ka nka na-agwụ ijamba gụrụ ebe nwanne egwu ịgba nnetela kwa nwa bụ ọdị oyi mụchi eruhu igwe bụ ọsa ka ichi na-ebe jamba ka na akọrọba akọ ije obodo nwere ibe nji ikpọ ikpo ka akọrọ ịba ivanjeli ọdụmọdụ ibe mvụrụ ka na-eme ọfọtoni etoni ọ narị na anụ ọnụ aja egwu egwu ekwumekwumo ka na-akpọtụ jamba ka na gụrụ ebe nwanne egwu nwanne m febia na nwa aka ọhụ nwanne ezola egwe bike nke mi na anụ egwu ebilihi ọdụ mmadụ febia na anụ ọnụ mma ahụ ibe ndị agwa gba n'aka m nọ n'ebili aka na ma gụrụ ebe nwanne egwu tụọlụ uche ịgba nna agwali m ibe iru anyị ji emegwo n'ime emeghe ịgbanwe aka na akwala obodo mụ aka na ma gụrụ ebe nwanne egwu dịka akọ na obi eze ị na-anụ ọnụ mmanwụ ụbụmba ji na-eme ọfụlọdụ n'ahịa ka na anụ egwu ebilihi ọta na akụlụ m ibe ka na-ewute ebe anyị n'obu ibe ndị agwa bụ nne nna m ka sele kwụsị ebe nọ ịgba m ka na-agwa m Igbo ka nkọla ebe anyị nji egwu ekwumekwum ka na-akpọtụ ọdị ka na-akpọtụrụ ebe ije ịgba na-agwa iwe nwe ka nkọliru aka ọhụ eze ọsa ya ọdụ aka ọya emejamba ka na-akọkwa n'aka ije nwanne m ọsa ya ọdụ aka ịbụ na anụ ọnụ nwanne gị ibe nwe ka na-akụla ibe mụ aka na ma agwụkwa na egwu ahụ ịgba mụ ka na-agwa m Igbo ka nkọlịba akọ ya mvụrụ egwu ekwumekwum ka na-akpọtụ jamba na agwụrụ ebe nwanne egwu ọba m na-agwa nwa m agwalọ oboboho ibe ndị agwa Igbo ka nka na-eme aka na ma nụrụ ebe bilihi onye ọma kumarụ ịgba na kpọtụlụ ịba ebe nji egwu egedege m ka na-ebe aka na ma gụrụ ebe egwu ịgba aka na-agwa m Igbo ka ngwa ibe eji m hụ ibe na akwala ekele nke m na anụ ebilihi ọ bụrụ ibe na-eme m Igbo na anụ ọnụ mmanwụ nwana onye dịka ka nna agbadụla ekele chukwu ịgba aka na-agwali m Igbo ka ngwa ibe eji m aka na ibe gede akpụrụtawo egwu ekwumekwum ka na-ebe ijamba na agụrụ ebe egwu Music on Goblins Records. Maybe on the beats. nwanne m na mma gwa gba mma ahụ ọdụmọnụ ozibe na ọka bụ nwa asaghị na anụ egwu ebilihi ọya ka m mmadụ ya mmaga onye aki ahụ ibe mụlọ ka na-emela obodo mejamba na agwụ egwu ebilihi nwanne m Simeon ọka bụ nwa asaa ọdụmọnụ na m akwụ okpele m ime na anụ egwu ebilihi kedu maka obodo eze kingi okeju nwanne m hụ eze kingi nwa okejugwo ị na-anụ egwu ebilihi ọgbaka na ebe m Igbo ị na-anụ ibe mma ahụ ibe mụrụ ka na-akwala obodo m aka m nọ n'egwu ebilihi nne m ekwuo m okeju nwa ha meke ibe mụrụ ka na-emela obodo m ị na-anụ egwu ebilihi ike na Thailand na anụ ọnụ mma ahụ egwu emenwe okejuwe na anụ egwu ebili ijamba obodo ibe fụrụ nye ka na-eme ndị be ahụ egwu ekwumekwum ka na-ebe ijamba na akpọtụrụ ebe ije obodo o nwere ibe nji igbo Igbo ka m bịa ọlụ m hụ ịba ya akụ mma ka sodogwe na anụ egwu ebilihi
akụmụ mma kasị nta ụgbọ ọhụ ọdụmọdụ nwekwaba n'ọnụ ijamba egwu ijamba n'aka akọ ije ọdụmọdụ mma kasị na anụ ọnụ m akụ m ebe anyị na adị m agwọ bụrụ m aka m nọ na-egwu ekpilibe anyị ọbọdụ ibe aka m bụrụ mme ibe eji m ohu ibe mụrụ ka dị na-eme bụrụ m aka m nọ na-egwu ekpili ọdụmọdụ nwa mmụdọrị na anụ ọnụ mmanwụ ibe mụrụ ka dị na-eme bụrụ m aka m nọ na-egwu ekpili enwale m ibe mbụrụ mbe mme ibe mmanwụ ibe mụrụ onye ka m ka na-emere ebe ohu ọdụmọdụ ibe mụrụ nọ nso nwanne m ohu ibe mụrụ ka dị na-emere ebe na mma ha ọdụmọdụ nwa mmụdọrị na anụ oke mmanwụ ibe mụrụ onye ka m ka na-eme na anụ egwu ekpili ọdụmọdụ ibe m mbụrụ mbe mmebele onwe m ohu ibe mụrụ mma ka m ka na-eme n'otu anụ ekpili m ohu ọdụmọdụ nwa eze bilo nwanne m ohu nwa mmụdọrịbe na anụ akụkọ ije ọdọgwa ama m ibe ji takpọ na tinye nli ọla nwanne ibe ji takpatịlị obodo m bụ ka ibe tụọlị ahụ mana abụzi nwaanyị ọkwa yọọ ya n'ohu nwanne abụ nwoke nọ m obodo m wee baa n'ibe ohu obodo nwere ihe ji yọọ nwaanyị ji emejọ emejọ ohu nwanne ibe mụrụ ka m ka na-emere ebe ohu obodo ibe m mụrụ ka na-eme m egwu akụmekụ m ka na gbatụrụ ebe ọbara ise bụ ọkọ ihe nwe ọzọ emere m ohu ọdụmọdụ abụ nsọ nri na anụ egwu ebili ihi ọdụmọdụ ike na Thailand na anụ egwu mmanwụ nwanne egwu nke na-akwala obodo ka na kpọtụ n'ile m ohu obodo ike na Thailand bụ anụ ọnụ nwanne gị nwoke abụ nsọ na ya ịsọ ya emeja mbaka na gụrụ ebe nwanne egwu ọdụmọdụ nwa mmụọkọ ya ka na-eme nwanne ya eme ọdụmọdụ n'aka na ma gụrụ ebe kwuo egwu nwanne nwa eze bute ogwu ọdụmọdụ ike na Thailand bịa ka ịnụ egwu ebili ịgba nna agwa ya mgbe ebutebe ego ebutebe nwanne egwu ekumekwu ka dị n'ile m ohu ọbara mara m ka ya ejije ta nwe obodo jee gbu nwa ya egbe ohu nwana rụlọ kebe ekwela ọdụ na ọkụ ohu obodo nwere viva m chọrọ ka ha kọrọ n'ebe anyị nwanne egwu egede gedere bekwana m n'isi ọbụma ohu ọba nta gbakwana ịbaba maka otu asị akali anya ohu nwanne ya jere ịbaba m ntụ obodo m ịba ya n'akụkọ ohu maka na amara m ebe aba ma ọ nwụrụgo ọnwụ ohu nwanne m amara m ebe aba ma ovegolo ohu alọ na akparụ na ibe nwe ụnụ na anụgwọ ọnụ ohu m ohu nwanne ya amụze n'ebe aba na nta gị ohu ọdụmọdụ ibe mọvọlụ mgbe emebele ebe ahụ kpochi na nwata nwanne ka oyi ma ọchịlikwa mmehie ọchịla ọzọ ndị Igbo mere ka ọkwa na-ekwụsị ịrụ m ohu eze ọmọgọdụ na-ego oyi ma ọchịlikwa mmehie ịgba ngwara nwa mma batụ dọbụ okeju nwanne m ohu nwanne ibe mụrụ onye ka m ka na-emeja mba na gụrụ ebe nwanne egwu ọda na akwụlụ m ibe ụmụnne m ohu ezi oyi gị bụ nwa ọja dịdidogwe n'obu ajijeli mbọ didogwe n'iwe ohu eze gị bụ nwa ọja dịdidogwe n'obu nwa ikwunye dị na mmụzi amụ dido nwanne m ohu gị bụ ibe mụrụ onye ka na-eme na anụ egwu ekpilihi nwa nzọ zaiki dido ewozi n'iwe ohu ezi oyi nwere obu nke inye ekwe n'ichukwu na chukwu nọ nso n'ebe anyị nọ na ana m agwa m Igbo igwe niile yi eje esikwe n'ụzọ uhu ibe ndị agwa obodo m ka wapụkwelu uche
ama na onye gburu agụ na-ewu ugwu ndị be ahụ nwanne ọkpalezu na-esu yikwa na gara ebe ohu onye gburu agụ egolu na agụ bịakọkwa ebe ihe ibe ohu nwanne ibe ngwa gị bụ ezi oyi mụ ndị dekwe n'obu nwanne nna m ndị anọ n'ube nwanne ngidi dokwe n'ihi asị ngwele obu nye echikwu ụwa bụ ọsọkwani chikwu ohu ibu ụwa bụ ka o si baso chi ihi anyị ma agwa igbo ndị obodo mụ na obodo be mechesi ohu obodo nwere onye achụla aja ka egbu onye ọbụ ohụrụ ogbuhu nwanne ọ bụ chi ajụla ajụgbogbo ohu ọ na-abụ chi mmadụ ịkwatala onye ọbụ ọhụhụ anyị bụ mọbọ ndị obodo m ọbụla n'anya dibịa akọrọ gawa ọja anya akọ ije ọ na-abụ dibịa bịa n'ụlọ ụtọrọ dịka onye na-agwa ọsị ama ọsọ ahụ nwanne ibe ndị agwọ bụ ndị nna m ka va bụrụrụ uche ọ bụrụ onye asị ṅụọ ya nwụ. Music on Goblins Records. Maybe on the beat. Walla ale mama iba na marabala wem muno ya jana batu o viva ka molo ya kan na maraba e na mne ba ma ho wana mi ba na bono di bo walem ina nu anu ejambe egwu ebili o nya ka mora akolo bodo na akọ iba mo jetele nkolu chukwu wana mu go buzo mi ba mi bo chaka wotu ka ina nu egwu ebili nyabidaliko mambara ndị Igbo niile nwa mmụzami na anụ akụkọ ije ọ egwu keka mụrụ onye aka nka na alụrụ ebe ijamba nọ n'ijọ mmanwụ ya ni nwanna m ibe mụrụ ya aka na-eme ịba mụrụ mme ga-ekwu na anụ ọnụ ijamba egwu onye aka na gwa na-esi nwa ugwu ka anụ ọnụ ijamba egwu ebilihi eze alụsị ndị Igbo na anụ ọnụ ijamba egwu anụ ya si na anụ akụkọ ije ọdụmọdụ ibe aka mụrụ onye aka na-eme ugogbu ụzọ osimuke na nwanne ya aka m nọ na egwu mbili m oyibe aka m ka na-eme chukwu kawari na anụ egwu ebili m oyibe mụrụ mmebe ọdụmọdụ nwa nwa na-egbo na anụ ọnụ m ibe mere mma ndị Igbo na anụ ọnụ ejamba egwu aka na ama agụrụ ebe egwu nji ibe mere mma na anụ ọnụ ejamba egwu ibe mere mma na ana m na anụ ọnụ ejamba egwu wee jamba aka na akọrọ aba aka ọhụ onye ka mọbụlụ ibe mọbụlụ mmebe oyibe mọbụlụ gwa egwu ekpere ka nna agụrụ onwe m dadị na anụ akụkọ m dadị obu ọra nwanne gbagọ ọnwa ndị Igbo nwere ibe agwụ agụ na na-etie m nwanne gbagọ odogwu etie nwere gị ọnwa obodo mụ dala obu ọra ka na-akpọ obodo m nwa mkpụlụ odogwu ọdụmọdụ nwanne ịgba agụ bụ ọra nwe isi obodo m nwanne isi kel na anụ ọnụ ajịbụọ m kedu maka ịba anyị nwachi dọkwe odogwu ibe mkpọrọ ka na-eme nwanne m ịba anyị nwachi dọkwe obodo m ibe mgbara ozuo ndị Igbo ebe anyị ejiwa n'ime eti egwu ka mmanwụ nwanne m ịba anyị ozuome dịganga ya nike nụ ọnụ ma n'ime etikwa n'egwu ka mmanwụ oyibe mmụọ na-akwala ibe m n'egwu babụ na-eji nye aka na-akwala amị oyi mụ nwanne m onye bụ chi mba na iwe amike bụrụ egwu eji mba na akpọtụ oyibe mmụọ bụrụ ka na-eme anyị mme akwali ndị obodo m egwu oyi aka mekọ mma ọgwụ nwa ụda ezu onye amamejele mmanwụ egwu ka na-agụrụ ndị obodo m oyibe mmụọ bụrụ ka na-eme babụ na-eji egwu ka na-alụlụ ndụ nna m obodo m na oyibe mmụọ na-agụ obodo m oyibe mmụọ gwalị ndị obodo m obodo m na ndị olu ugbo na-azụ nwee jamba oto na-agwa ndị nna m egwu ka na-akwalụ maja gbagote ka mụ na ọja na nnọkọ nwa be obodo m ka esi edebe ezelo onwe m ike obodo na ene nne nwee ta ọgbọnyụ ọkụ ọhụ ebe na-agwa Igbo na nnọkwa m na-egwu ebile ụwa ibe na-ememme bụ banya n'ibe mma m ene nne nwee ta ọgbọnyụ ọkụ obodo m nọrọ na egwu ebile ene nne nwee ta ọgbọnyụ ọkụ
ife mụrụ ka nka na-emerebe n'ama ahụ ichi ya dị bụ ichi ọkụ tobulu onye kwere nwa mma na-eme bụ anụ egwu ebili ichi ọkụ tobulu ndị igbo na anụ ọnụ mmanwụ ife mụrụ ka na-emela obodo m na anụ egwu ebili nwanne m ife mụrụ bụ egwu ebili m ezi oyibo na ahụ ọlụ bụ anụ ebili jamba na akọrọba akọ ije ọdụmọdụ nwatakwe na anụ ọnụ akarị m ife mụrụ ka na-eme bụ na anụ egwu ebili obodo nwanne m ga-esi na nwa aka ohu nwa bravo ndị Igbo bịakwana ka ịnụ akụkọ ije ọdụmọdụ nwatakwe jamba na-ekwu okwu mmanwụ ya na egwu ogedege m ka na-akpọtụ aka na ma gụrụ ebekwala egwu obodo nwere ovive m na ihe oche ikela ihe ndị a na-edilegwu ndị obodo m ụwa batụọlie ha obodo ama m na ndị nọ iyi na mmanya ju mkpọ metụ ive ekwuchilie ha nwanne nye ka nna agụ Olisechi nna m ka mmanya jukwe na mkpọ obodo nwere ya kara m mmekpo na anụ ọnụ m hụ anya kara m elesi nwa akwa ọlụba anụ egwu ekpilihi nwanne m ji ọnụ prọpati na anụ ọnụ m hụ prọpati ndị Igbo bụ anụ ọnụ ejamba egwu ejamba na agụrụ ebekwala egwu onye kara m ife mbụlụ mfe mmebele onwe m hụ prọpati ndị Igbo na anọ m n'ekpili aka na ma agụrụ ebekwala egwu obodo ibe aka m bụlụ mfe mmebele onwe m hụ onye dịka nwa ba na-adị bịa n'ijamba na akọrọ ebekwala akọ ije onye dịka nwa ba na-adị na anụ ọnụ aka m ohu nwa ba na-adị nwa ka ọbịa n'ijamba na agụrụ ebekwala egwu obodo ibe aka m bụlụ mfe mme ibe eji m ohu egwu ekumeko m ka na-akpọtụ aka na ma kpọtụrụ ebe egwu eze ego m igbe na anụ agụ m ohu ọdụmọdụ ibe ka m na-eme na anụ egwu ebe eze ego na ogide bi ya anọ m na egwu mmala ihe ọdụmọdụ naanị ma gwa onye ọja gbagote Music on Goblins Records. Nebu on the beat. walala ma ebe ọnụ nọja na-akpọ m okwu n'isi wala m na mmụọ bawa obodo ka nkọrọ ndị ebe akọ ije ije nwe ọgọ na-ebe ka nka na-ebe ugo na-ejiri ebe nwanne eze agbara mma banye ime obodo ka nja ndị ajaghị nwele gbanwele egwu ekpilihi nwanne nne m na-ayi nwele gbanwele gere megere ka na-atụrụ ebe nwanne na-ama ahụ obodo mmadụ ọgwazi na ikpo mmadụ abazi na mba ahụ nwanne na eke imele eze ya bụkwa na eze ọkụkụ chikele bụ mmadụ enizi n'enihi nwanne anị ma gị oboro site ebe ohu ịgba njebe anya ime oboro njaba mụ na eme ohu nwanne ibe njebata obodo nọrụ ugbo ohu omila lebati broda chi edu ohu nwanne na aka m nọ n'egwu ugo obugo atụọligokwa n'ije ịgba nna agwa m igbo bụ ebe mgbu mma ọmụhụ nwanne egwu egedege ka na-akpọtụrụ ebe ahụ nwanne m ọzọ ịgbadụ ndị Igbo bụ anụ ọnụ mmanwụ ọdụmọdụ nwanne chi na-eduba anụ egwu ebilihi nwanne na egwu egwu eze gba tụọlia gị ọma ahụ nwanne na ibe ndị eyi oboro ka mmekwa n'ibe ha nkwuteli ọbara mmadụ akpazi na mmadụ ibu chikwu kelie ha nwanne mmadụ atara nwa ejamba ibu chikwu m ohu obodo onye amala ibe nkwuteli ụwa mmadụ agwazina m ohu nwanne na-ekweghị mụ na anị maka ka aka na m nọkwa na-egwu ntụọli ije ọzọ igbo ndụ na igbe na anụ ọnụ aja egwu hu egwu njebata obodo m obodo m mbe nwa akọ ije nwanne na-ekwekwe nze ana m agwa m igbo na ọnwa nwoke hụ nwanne mmadụ ejizi na m obodo igbo m aka akụkọ ije obodo amara m ebe mma bụ igbo ka mbe ibe mmanwụ ichie ewesi ndị igbe jamba na kpọtụrụ ebe aka na m agụrụ ebe nwele egwu ichie ewesi na nnụ ọnụ mmanwụ nwanne akpụnyi ndị igbo ba n'ọnụ ejamba egwu jamba ka na agụrụ ebe nwele egwu nwanne m ọsị na-eji dọọbụ ọhụ akpụnyi ndị igbo bịakwanye na anụ egwu ebili mbu ịgba nna gwu nwanna na-ekwekwe nze ka ọnụ akele m nwanne ibe nwere ka na akọla obodo m na ka aka na m akọrọ ebekwe n'aka ahụ
ịgba na-akwale n'ime Igbo ụmụnne m egwu nwanne egwu nje bata obodo bụ ekwejiri isi ahụ ịgba na-akwale nwanne mmadụ n'ije ka ọnụ mmanwụ nwanne egwu nje banye obodo izuwata m n'abịa ahụ nwanne ibe ji igba m Igbo wa tụọlịa ha nwanne Sọnde nwoke chụjamba na agụrụ ebe nwanne egwu ọya mọmọlesi jamba ka na aka akiwe zọla ezo ohu nwanne ibe nje agba ma mmọbọ mụ maka chivorisi ahụ ma ọ nwere ebe onye lali nwebe na ọteta ụlọ ohu nwanne ibe nji igbo bụ ndị nna m jamba na-enwebe nteta ụlọ ịgba mụ na ibe m bụlụ mbebela onwe m ike nata ya n'aka m nọ n'egwu aka na m agụrụ ebe nwanne egwu ọdụmọdụ nwanne chụ mmejamba na agụrụ ebe egwu enye eni nwanne egwu nna agwalụbụrụ ka nka na-agụ aka na m akọrọ ebe aka ahụ ọja ka nna agwa ikpọkọ ọja kpụrụta nso nwabela oge anyị be m gbara nwe jamba bịa ka jamba kọba akụkọ iro nwanne m na mma bịa walele mgbe agbawa ndị be ahụ nwanne ndị anyị bilo obodo nọdụ si ajime ohu ịgba mụ na zitala odogwu nwanne m ohu nwanne ịgba anyị ji nọdụ obodo wee kwejiri isi ahụ nwanne m ibe ndị ka mkpụrụ nye ka na-emela onwe m ohu ịgba mụ na agwalọbọ nne nna m aka na m agụrụ ebe nwanne egwu ahụ ọ dị anja anyị nwere gbanwere egwu ebili nwanne ndị agị n'ụlọ bụrụ ebili nwanne ndụ mba mụnye ka m ka na-agụ nwanne m ohu nwanne jibụkọ n'aka m nọ n'egwu aka na m agụrụ ebe nwanne egwu ọdọgburu egwu ka na-agwa m Igbo mba agwa ndebe anya ahụ nwanne ibe ka leka nka na-emerebe ahụ nwa mmọpeta iwe ọba ahụ egwu ekumekom ka na-akọtụ ijamba na agụrụ ebe nwanne egwu ịgba na-agwa m Igbo ijamba na-egwu okwu mmanwụ ya ni egwu egedege m ka na-akọtụ jamba na agụrụ ebe egwu o nwere obi ive na ihe na m mgbabụ n'echi anị ma agwa ruo ahịnya nwanne m chiduo oye mụ anị ma agwa chiduo okwu oyibe mmụọ na-agwa chiduo na egwu ka na-agwụ ibe mmala ihe oyibe mmụọ na-agwụ obodo m ibe ka na-eme chiduo ihe mụ oyibe mmụọ bọlụ ka na-eme gbabụ n'echi ibe na-eme ka mmala ihe oyibe ka mbọlụ ka na-eme nwọba na-esigwa chiduo nke okwu oyibe mmụọ ka na-eme anọ m n'ebe mmala ihe egwu ka na-agụ mmala ihe anọ m n'ebe mmụọ jade chidu ọbalị nwa ijamba na bụrụ modu nwa ọjade egwu ka na-agụla ibe mụ chidu ọbalị na anọ m n'akụkọ nwa m abụ atụ ụdọ bụ okeju owe mmiri ka anyị ma akọlụ m ibe m nlọ m chidu ọbalị nwa ijamba na eze nla anyị ma ezekwele m ibe m nlọ chidu ọbalị nwa ọjade bịa na egwu ka na-agụ ndị obodo m oyibe mmụọ na-agụ obodo m asa ka na-ajụkwa m ibe m nwape egwu ka na-agụ mmala anya gbabụ na-eji ibe njabanya ma ibe pụtakwu esibe m ibe pụta na ma akọrọ ndị obodo m akọ nwanne m bụ aka ezi oyi manị ma etukwu na-egwu ka mmanwụ oyibe mmụọ na-agwa obodo m oyibe mmụọ na-agwa ndị oyi mụ ike na ngụla ụbụ aka ị na-anụ ebili na-etili ma ibe m egwu ka mmala anya na-agwụ anyị ma agwụrụ ebeli echukwu m onye ka na-akwala obodo m na ma na-agwa anyị ma agwa n'okwu ma gbọ mma sọdị n'oko nwa gbọ mma ezi ọta aka ugbo nwe sọdị n'oko nwa gbọ mma anyị mụ na ma akọrọ ndị obodo m akọ egwu ka mmale na-alụ gbabụ na-eji anyị ma alụrụ ebeli ibe m oyibe mmụọ bọlụ ka na-eme ọ na-abọgara chi eze ọba n'ugwu oyibe na-agwa m obodo m a na-azọrọkwa nne obodo m nwanne m mma obodo ndị nna m anyị ma agwa ndị mmadụ ma sialị oyibe na-agwa ọ bụ na mali na nli kwụ gbagwo ya nwụ iyi oyibe na-agwa ọ bụ na mali amara m ibe eji eto ofe ngwali chukwu ọ bụ nta m ga-agbazi na n'ọhịa ejizi na na-aṅa si eme ngale mmadụ ejizikwa n'ezi iji eme n'okporo ụzọ oyibe mmụọ na-agwa obodo m emesịrị nwata mgbe obodo m nwata obodo ọ na-achọ nne ya obodo m onye mara nne ya ibe na onye ọ bụ mmadụ ndị igbue nna ya oyibo anị ma gị olise chikwo nna o nwere ibe mmụọ na ya mmụọ nsọ ka o mee mmụọ nsọ bịakwa n'ọsọ enyemaka ha
oyiba mmụọ na ya olise jiwu mmụọ nsọ bịakwane ọsọ enyemaka onye ka nje abanye mmụọ bụrụ pụta n'ime itili mme ibe m nwabili egwu onye gụ mmụnye n'ọdụ obodo nneka n'ime ekele mme ibe m mmanwụ onye ka na-agwa nwa eze odogwu akwụpụ nwa eze gboo na nwanne ma na-agbakwụwa agbagwanye ma gwụremori mme ibe m egwu nwaanyị mụrụ ya ka na-eme sọ dị ije ọjị nwa nna lu egwu ka na-agụrụ obodo m ngwa mmụọ nsọ Jizọs obodo se ga-agbagote obodo chikwu na obodo chikwu nwa ịgba mmanwụ ka na-agụrụ obodo m nwa CTV na ugwute odumodu mgbu mma n'imele gbagote odogwu ji ịbụ ọtụ lete ude na arịa oyi mụ anị ma gwa obodo m odogwu ji mma akọ ụkọ ọ mkpume ekole n'obodo m egwu ejuzi ta anya odogwu anị magwa mkpume ekpu ma n'imili ibe mụrụ nya aka na nlụ nwa CTV na mgbe obodo mụ na ndị mmadụ akwụsịwụwa n'isi ngọ ọ ga nwoke na-acha akị ụya anya obodo m agwa mmadụ obi igolu mapụla bodo bilovara obodo m nwa CTV na ma mapụọ na Music on Goblish Records. Nebu on